ihe a m na-eti omenala everyday m bịa na-agụ ya ka uri. Ụfọdụ ụmụnne anyị agaghị aghọta. Biko o metụtala nwaanyị a, ọ ga-adị mkpa ka ị gee akụkọ ya. This woman aha ya wụ Mrs. Chidimma Okechukwu. Ọ wụ onye Umuenya in Uyi Local Government. Aha diekwanụ Paul Okechukwu from Otolo, Nnewi. Ha abụọ wụ ndị Anambra State. Paul die bi South Africa, ebe ahụ ka o bi. Ya eruo on the 6th of January 2019, Paul alọta bịa kwụọ ụgwọ isi nwunye ya. Gaa na ụmụnna nwunye ya kwụọ ụgwọ isi ya, emetụrụcha ihe niile gbaa. Ya eruo on the 28th of December 2019, Paul na nwunye ya mee traditional marriage n'Umuenya, n'ụlọ nna nwunye ya, ndị ogo ya. Ha eme traditional marriage. O ruo on the 6th of January 2020, Paul na nwunye ya agba akwụkwọ na St. Joseph Catholic Church nọ na Nnewi. Ọ bụ ya ka o rutere on the 6th of November 2020. Nwaanyị a, Mrs. Chidimma Okechukwu, esonwe di ya gawa South Africa. Ka ha rutere na South Africa, di ya wee gwawa na enwere nwaanyị onye South Africa mụrụ ya nwa nwoke. Na ọ mụrụ ya nwa nwoke. Ya jụwa di ya sị lekwe ihe mere ọgwa ahụ ya since. Di ya gwa sị ya achọghị ịlụzi ya, amaghị otu esi agwa ya. Nwaanyị asị di ya na nsogbu anọ na ihe mere na-eme na nwa ọhụrụ lọrọ ụwa na ọ dị innocent, na ọ wụ nwa ka ọ wụ na-enwe ihe ọjọọ n'ụdị ya. Na di ya ebiri n'obi ọma. Ọ ya ka ya rutere, o weta aka after some months na-aga 1 year plus. Ụmụnne di ya a na-akpọzi di ya na phone na ọ wụ gịnị kpatara nwunye ya arụbeghị ime, na ọ gịnị mere nwunye ya amụbeghị nwa, na ọ gịnị mere o ji tii now anụbeghị na amụọna, anụbeghị na ara ime ma ọ fọkwa na amụọna. Di ya na-agwa na ọ Chukwu na-enye nwa, na mgbe nwa ga-abịakwa ọ ga-abịa. Ya na di ya bido gbagharịwa na South Africa from hospital to hospital ebe achọga solution. Initially na di ya kpọ ya na-agagharị ụlọ ọgwụ niile, a na-aga ele ya. Mgbe a bịara lechaa ya hụ na enweghị problem ya nwere. The last doctor ha gara asị na ihe gbasara fertility check na ọ wụ naanị nwaanyị ka a na-ele, na ọ na-ele nwaanyị lee nwoke. Na this time na a ga-ele ya na di ya. Abịa chekichaa di ya, bịa chọpụta na mmiri ogirishi di ya agbaruteghụ na ụdị ọ ga-atụwali nwaanyị ime. Dọkịta nyezie ha options ha nwere ike iji mụọ nwa. Ọ bụrụ na options ndị e nyere ha according to ha enwere nke ha mere. Na o ruo otu ụbọchị, di ya apụwa, ya gwa di ya na ya chọrọ ka ya mara mgbe ọ ga-eji elọta ka enwe ike shiere ya nri. Di ya gwa ya na di ya ekwuo, di ya sị ya nọ n'ụzọ na-alọta. Ya na di ya ekwuo ya, di ya sị ya nọ n'ụzọ na ya lọrutewole. Kpọzie nke ikpeazụ ya kwere nọmba ya naghị agazi. Ya ebido dị worried, kpọwazie ndị enyi nwoke di ya. Ha sị na ha anụbekwa from him. Ụfọdụ ekwuo mgbe ha na ha kwuru. Otu a ka e mere ha ezukọtazie ịchọzi solution ka a mara ihe mere phone nọmba ya ji gagidezie ọ naghị agazi. Nwaanyị a suggest ya sị ka ha gaa police stations nọ nearby ka a mara ma enwere otu esi mee ya arrest tokpuo ya, ka ha gawa n'okwu ya. Ọ ya ka ha ruru na police station. Rute n'ime police station hụ moto di ya ka ọ pakịrị. Anya elelitere like this, lekwezie ebe ozu di ya gbọtọrọ. Ya na-akpọ di ya na-akpọ ya aha niile ya ji mara ya. Di ya ekweghị aza, ya wụ na ọ nwụọna. Otu a ka ọnwụ di ya siri bata. Ọ ya ka esi na South Africa buru di ya ebe elichaa ya. Ya ka na-agba mkpe ka nwanne di ya, kedu ọkpara di ya, bịakwutere ya ka ọ rịa ya elu. Ya ajụ si ya mba, na ya achọghị, na ya agaghị ekwe, na ya achọghị ya, na no. By then ụmụnne di ya ekwele na ebe na ọmụrụ hụ di ya nwa na ọ ga-ala. Ya wee gwawa ha na nga ya nọ n'ọwụ n'ụlọ ya na di ya rụrụ, na ya na di ya tọkọrọ aka ọnụ rụọ ụlọ a na ala mbi, ala nke enyere di ya, ala nke di ya ketere. Ka ya na di ya tọkọrọ aka ọnụ rụọ ụlọ ebe a na-enweghị onye ya nọchiri anya. Nga ya nọ n'ọnụ ụlọ di ya. Ha sị na ọ ga-alarịrị, na ebe na ọmụghị nwa na ọ ga-ala. Ha ebido pụgharịwe. Nwanne di ya ahụ sọpọtụ gakwa ya nwa gwaga ụmụnne na-enwe ebe ọ na-ala, na ọ dị married to nwanne ha ruo mgbe nwanne ha nwụrụ. So dị afọ na-enweghị ebe ọ laga, na ole so ya nwa chọrọ ịla. Ọ gbatagideziri ruzie otu abalị, o ekputezie
ka ọ bịa tara ya mmanụ, ka ọ bịa tee ya ngwọ, ya ajụ nwanne di aha dịzie against her, join ya ụmụnne ya, ha ebido chụgburiwe na ọ ga-ala. Ọ ya ka inye nsogbu a na ịpụgharị ebe niile bịa shie oke ebe niile, ha eburu ya na-agagharị. The first place ha buru ya gaa na ọ their village chairman mgbe ha rutere ebe ahụ dịka meeting ha kpọrọ akpọ, ha kọọ na gwa chairman na ha nwunye nwanne ha nwoke ha gara gaa lụrụ na nwanne ya nwoke anwụkwalanụ na ọ mụghị nwa, so ha chọrọ ka ọ lawa gaa lụgharịrị di, na ha achọghịzị ka ọ nọrọ. Chairman na-agwawa ha na ọwụhụ their right to send her packing, na as long as ya na di ya nọ together and ihe akwanụ nwaanyị liri di ya gbara di ya mkpe, na enwe onye nwere right ịchụpụ ya, unless o decide na onwe ya na ya ga-ala gaa lụgharịrị di. Nye ihe chairman gwara ha, o ju ha afọ, ha apụlie ha gawa na nke Igwe Orizu ndị Nnewi. Emere ọ wee bigger meeting ka a kpọrọ di ya, ma ụmụnna ke ya, family ya, mma ya, mpa ya, ụmụnne ha bịara na the meeting. Ha nọ n'igwe na palace igwe ahụ, garutegwa Igwe Orizu na ihe nwunye nwanne ha nwoke nwụrụ anwụ, na ọ lụgbuola nwanne ha nwoke. Nwanne ha nwoke nọ South Africa na enwe ihe mere, ọ ya ka ọ lọtara, ha hụziri, ọ gakwuru ya ebe a, ha hụziri ozu nwanne ha nwoke and ọ mụrụ ya nwa dị afọ na ha chọrọ ka ọ laa. Igwe Orizu ajụ ajụjụ sị nwaanyị akwụrụ ụgwọ isi ya. Mama ya asị yes na akwụrụ ụgwọ isi ya, nna ya asị yes na akwụrụ ụgwọ isi ya. Igwe Orizu ajụwa ụmụnne di ya sị na unu duru nwanne unu nwoke ya ga-alụọ this young woman, ya asị yes. Mgbe aka mama ya jiri wedata na ha gbara akwụkwọ, ha mere traditional marriage, gbaa akwụkwọ n'ụlọ ụka na ọ lụrụ di ya, lụrụ nwa ha ote nwoke na-eshi alụ nwaanyị. Igwe Orizu anụrụ ga-agwa ha na enweghị okwu n'ebe a, gwawazi ụmụnne di ya na ha hapụga nwaanyị a, na as long as ime ụlọ nọ n'ime ya wụ ụlọ di ya rụrụ, na enweghị onye nwere right ịchụpụ ya ebe ahụ. Na ọnwụ ọnwụ ka di ya nwụrụ, na ihe nwaanyị awụ na ọ nwaanyị ajadu, ma ọ mụrụ nwa ma ọ mụghị nwa, ọ nọ n'ụlọ di ya. Na ọwụ mkpebi nke dịrị ya ịpụta na ya anaghị alụgazi ebe di ya nwụọ, na ya ga-ala. Ọ sịkwa na ọ ga-ala, ọ nọ n'ụlọ di ya, n'ụlọ di ya ka ọ nọ. Mgbe ha ga-ekwu okwu pụọra ha wụ ọ bụrụ na di ya arụtaghị ụlọ, ọ nọ n'ụlọ nwanne di ya, ọ nọ n'ụlọ ebe di ya enweghị ụlọ, ọ mgbe ha ga-asị ngwa nne ebe na-emụghị nwa, di ya arụtalikwana ha ụlọ, ị ga-abịa chọrọ wing, ọ ga ịrụ ụlọ, enwe ebe echi ihe ị chọrọ ime gị eme, as long as ọ alụrụ ya alụ. Mana in this case na nwaanyị a nọ n'ụlọ di ya na di ya tụkọrọ aka ọnụ rụọ ụlọ, ha nwere ụlọ, na enweghị onye nwere right ịchụpụ ya si ya lawa, na ihe ọwụ nwaanyị ajadu, na ọwụhụ nwaanyị di ya welara mgbe ọ dị ndụ. Otu aka ha niile si kwekolie ha lowa, nwaanyị sị mbata ha nabata property niile nọ n'ime ụlọ di ya, ma telivishọn, ihe niile ya na di ya dekọ, ha ji azụ usoro eji akwakpute ụlọ, ma di ya abazighị ụlọ ahụ na ndụ, ọwụzụ ọnwụ na ọwụzụ di ya ka ebupụtaziri na n'ụlọ ahụ. Ụdị ihe ụlọ ahụ for the first time wozu ya wụ ihe batara ebe ahụ. N'otu aka ha si bucha property na-agwa ya na ọma ya apụghị na ndụ, na ya ga-apụ n'ọnwụ. Nwaanyị eberezie akwa, bekwuruzie this lady onye ọbụla maara, Honorable Ifeobi, na-asị biko gbatara ya ọsọ enyemaka. Ya wee okwu nọkwa na court ugbu a. Unu ahụna na ụmụnne m, ọ wụrụ na ị nọ ebe a, ọ wụrụ na ị gege ntị ihe a na-ekwu, enweghị onye nwere right ịchụpụga nwaanyị di ya nwụrụ n'ụlọ di ya, ọ mụrụ nwa ọmụghị nwa, ọ mụrụ nwa ọmụghị nwa, ya wụrụ na di ya rụtara ụlọ, lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị, kpekpute denwe n'ụlọ ya, enweghị onye nwere right ịchụpụ ya. The only condition a ga-eji asị nwaanyị ahụ ngwa bịa lawa wụ ma ọ wụrụ na di ya akwụghị ụgwọ isi ya, lụghị ya, mana ọ mụrụ di ya nwa, asị ya bịa lawa, ya bịa lawa. In that case, nwa ahụ ọ mụrụ a ga-amanyere ya ọnụ, di ya ekwesịghị ikete, n'ihi na enyi ya na-agata nwa n'ala Igbo. Mana ọ bụrụ na di ya lụrụ ya otu na-eshi alụ ya, denwe n'ụlọ ya ọ rụrụ, ụlọ di ya, the man na-abịa nwụọ, ma ọ mụrụ nwa ma ọ mụghị nwa, nwaanyị ahụ nwaanyị ajadu, ọ ga-anọ n'ụlọ di. O decide ya na ya ga-apụ outside ga tụrụ ime pụpụta ebe ahụ, nwa niile ahụ ọ ga-amụ ọmụ ga n'aha di ya. Enwekwanụ nwanne di ya rikwutega ya n'abalị bịa atụga ya ime, ụmụaka ahụ amụghị n'aha di ya, ama di ya eshighị eshi. Ya sịkwanụ mba na ya ga-ala, na ya adịghị redi na-abịa ga atụgharị ime ebe ọ hụrụ ebupụta.
na ka ya lawa ebe di ya nwụọna ka ya gaa lụgharịrị di. Ihe a niile wụ mkpebi dịịrị nwaanyị ahụ. And ọ wụghị iwu that na ote di ya nwụrụ na ọ wụrịrị ụmụnne di ya otu n'ime ha ga-atụ ya ime, ọ ga-agakwuru ya na-arịkwuru ya n'abalị aga kuchie ya. Mba, ọ ọchịchọ nke ya. Onye ọ chọrọ ịgakwuru onye ọ ga-agakwuru. Onye ọ chọrọ ka ọ mụọrọ ya nwa onye ga-amụrụ ya nwa. Ọ wụghụ by force, ọ wụghụ right. Onweghị onye nwere that right ipressurize ya n'ụdị ọbụla n'ụdị ọbụla. Now akụkọ nwaanyị a sị that na nwanne di ya, kedu ọkpara di ya, ke ndị ka etoro di, nga ọ nọ na mkpe rịkwutege ka ọ rịa ya elu, ya sị mba. Ebe a ka ọ nụrụ tọọ nọ even nke ahụ ma omenala. Ihe ọ bịajewu ka o kwuchi, ọ bụrụ na nwaanyị a kwere ya rịa ya elu, agaghị ekwulu ya bịa lawa bịa lawa. Mana nwaanyị ahụ sị mba. Naanị na ọ sị mba, ọ ya butere kedu ọkpara ji join ụmụnne na ọ ga-ala. And ụlọ ahụ arụrụ ya after alụkputere nwaanyị a. The woman sị ya na di ya tụkọrọ aka ọnụ rụọ ya nwe ụlọ. Ya wụ ụmụnne m, biko onye na-eme nke ọ na-eme, mara nwakwanụ omenala, mara nwa limit, mara nwa line, because e nwere ihe ụfọdụ mmadụ ga-emewe ya wụọ ihe okposhi, ihe na-adịghị mma, ihe na-ekwesịghị ekwesị, ya wụọ omenelu. Nwaanyị ga-enweta justice. Property niile a ha buru, o nweta lawyer shiri ike, ha ga-replace ya. Ha ga-sign undertaking na enwe ihe mere ya, and ha ga-anọ very far away from her. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.